Good morning, good afternoon, good evening, depending where you are watching me from. I still remain your brother. Every TV, you have to go better. Mathematical. Because before anything, watch go to the video. Watch out the video, better go wait till you. If you are supporting Mathias Ezeaku for this election, please queue behind. Queue behind. Please queue behind if you are supporting him for this election. Shift in. I will. So I will start counting from now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 70, 71, 72, 73, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 120, 121, 122, 123, 124, 125, 126, 127, 128, 129, 140, 141, 170, 171, 172. I think everybody has voted now. Having counted these votes, I can confirm that Mathias Ezeaku put total number of 172 Congratulations. I couldn't watch go vida. Mathias, if you don't know, I don't care as the weed, you know, that's the weed, if for this one alone, you will kid you with this, you will kid you taking the court on what you can wait. Go and send it to the court. You will kid you this can't to the I forgive me upload on your page. You will kid you make this thing can't to that election can't to that and there he taking the court. Election. That is number one. I want to get in to get on I go get 5, I buy 10. From 10, I buy 50. From 50, I buy 100. In your counting. Mathias, I think why no country where we win. In Canada, in Canada, men take the court on what? 2027 election. So I make a lemadika Barisakubue Obogo Gaburezogu Una man Chineke can walk through anything. Chineke Barisakubue will liberate the endus one. Oh Mukuria. Oh, ye America, ye Yamedi. Oh, ye Yamebu. Chineke Barisakubue will liberate ye. Yes. Oh, he came on a Chineke na Aruoro. Jirinka mana Chineke na Aruoro. Die minute. Chineke wona kubwe we bioku. Mathias kedo go anya na ya no gide ba If ya menu one he na see the win and in a win when he winning. With one reason. Onye una win a win and a winning stay na result sheet. And a result sheet. A big year, he will you to a go so one in na lay we winning. All no kids were winning. Oh, now na winning a winning. Why not buy a winner? Why not go to the winner or returning officer? Or returning officer, declare the winner, go on the jacket, declare winner. Condemn one declare the winner. Since you were more politics, now not politics. Actually, we ain't same number the winner. We get declare the winner. Returning office. Once the returning officer declared the winner, it is uncompleted. Although complete, without the returning officer he declared the winner. So okay, I put them okay. There be a guy get the raka, poop the okay go. Naija Garu Bribu. Unka, I take the court. God damn, I'm going to get from now. He take the court to go to 2027 election. By then, Ndige election will
APC, PDP, Labour Party and co. Mgbe ka nọ na court. Akwesị na Chineke we Chineke nwere ike ime. Akwesị na ide atụ Chineke egwu. Ihe etisi nke a ma na that God can work in any angle. Barrister Kubue? Barrister Kubue? Short abam ihe mmegwu n'iji jotu Chineke je gị were liberate ndị ụwa anyị. Enwe m ihe nwa mmenye gị. Ejire m gold, ejire m silver mmenye gị. Mana ebe ọ nọ kịta nara ha mmiri jụọ oyi n'ahụ. Enwe m gold, enwe m silver, Barrister Kubue. Mana ụzọ ụwa na-liberate go through you. That is God works. That is God's works. Ihe Chukwu rụrụ ya mana ụfọdụ amụrụ. Ị na-eche ka Chineke gbadata from eluigwe ụlọ fi oyiri akwa ọcha wee na-agagharị. No. Ihe ahụ Barrister Kubue Jos bi okwu ya na-akpọ nke ahụ obi okwu. Anyị ka chetara mgbe a na-awụ ụmụaka pegasịrị mpe ọnwụ na mbi ha bọọlụ. Ha sị mgbọrọda nye ha bọọlụ ka ha gba. Enwere ike bi ha bọọlụ. Ha ga-anọzi ebe ahụ mbiri ha bọọlụ. Ha na-asị onye a ma agba, onye a ga-agba, onye a ma agba, onye a ga-agba oge ha alụba ọgụ. Ọnwụ na nchọ ka ọgụ ahụ bie. Ọ njebe a bọọlụ ndị mburukwa bọọlụ m. Mburu bọọlụ m ga-adọsa. Onye ọ na-alakpu obe nne na nna ya ma na okwu ebiela. So Barrister Kubue, anyị bụ ka isi eburu dị bọọlụ. Onye ọla ga-ezuo ike. Onye ọla ga-ezuo ike. Without result sheet and the returning officer he declare the winner. Maka ndị mmadụ na-esendere m ihe na inbox m. Na-asị ndị na-esendere m ihe na inbox m. Ahụ adịkwa unu. Nwere m ka enwere mmadụ win go. Gee na pepa dị iche iche gba ma enwere ya afọ winning. Without the returning officer he declare the winner. It is unconclusive. Ọ mụ gwa gị ya. So jezuo na iso so bada asị na-akwadokwe kọt ihe eje. Afọrọ m ihe isendere ebe a na-agụrụ gị ọnụ agụọ 10 bifo amape ga gụọ 20 mafe ọgwụta ka isi win. Onye ọgwụkwa gị na-eghe unu ga-ejikere kọt ike egwu gị. Yes. Na ndị gị mara ihe niile ahụ unu gụrụ afọ enweghị ni ọda aspirant m fụrụ ebe a ọsọ gị contest election nka. Afọ m ọda aspirant ọsọ gị contest election nka because ndị Igbo bi ike. Ihe niile ị na-evidio wendo otu gị na-azọkọrọ ihe m fụrụ evidio. What is happening? So ndị na-abịa abịa na inbox m asị m shame on you. Agba m shame on you ihe na-asị m. Because without returning officer Igbo result, it is unconclusive. And the court here, they court 2007, 2027. They get well because I put one of that is can't be go boy ya, but can that be a chat of the boss? Can't go good. Go ahead, oh, I'm going to go there. What I can what I got it. And I'm going to get all back. I guess I can one neighbor on TV. I have a better. What can I say?